Hello, good morning. Today we're looking at identifying objects or humans. Sometimes when you want to identify something or you want to identify someone, you wouldn't know how to say that in Igbo. Now it's very simple. That's what I'm going to teach you today. Now for objects, when you want to identify something or show something to someone, use the words below. Iha. Iha. This is. Ihaho. That is. Nke a. This is. Nke ahụ. That is. For human, say onya. This is. Ndị a. These are. Ndị ahụ. Those are. Now, you can see when we are talking about objects, ihe ahụ, nke ahụ, and nke a, they almost mean the same thing. Now, the one you will use determines the sentence you're making at the particular time, but you can actually use any of them when you want to talk. Now, let's see some examples with sentences. Ihe a bụ anụ. Ihe a bụ anụ. This is meat. Ihe ahụ bụ ọka na ube. Ihe ahụ bụ ọka na ube. That is corn and pear. Nke a bụ akwụkwọ. Nke a bụ akwụkwọ. This is book. Nke ahụ bụ ụgbọala. Nke ahụ bụ ụgbọala. That is a car. Onye a bụ Maazị Ifechukwude. Onye a bụ Maazị Ifechukwude. This person is Mr. Ifechukwude. Ndị a bụ ndị nche. Ndị a bụ ndị nche. These are security men. Ndị ahụ bụ ndị ọbịa. Ndị ahụ bụ ndị ọbịa. Those are visitors. Ndị ahụ bụ ụmụ nwoke. Ndị ahụ bụ ụmụ nwoke. Those are men. So you can see, you can use it to identify any objects. Ihe a bụ oche. Ihe ahụ bụ ụlọ. Ihe a bụ ụgbọala. Nke a bụ efere. Any object of your choice. So I'd like you to try using nke a, onye a, ndị ahụ, ihe a, ihe ahụ, to identify objects or persons of your choice. Try it. Try it now. Don't postpone it. Try it now. Just say ihe a or nke a, onye a, nke a bụ efere, nke a bụ ji. Try it now. Your perfection in Igbo language is determined by your level of practice. I believe you will do well. Kemesian.